Oya, enjoyment day o, celebrate financial grace o. This kind grace no be your mate, maka Chukwu o si na chi. Ụba sinachi. Odogwu nwanne m, bata bata, ọ n'ịmarazi ebe m bi. Marazi ebe m bi na bi na-agafe Esi m agafe. n'ụlọ masịrị mma na-achọ ụlọ mara mma, ị gwara m na ebe a ka ibi. Ụlọ malị mma gbalagala. Agwa gị ebe a ka m bi. Na ịbụrụ ezigbo mmadụ, mụ na grab na-eme enyi, mara ebe m bi. Na nwafọ yu. Ebe a ka isi apụtasị ma India ma Kenya ma ebe ọ bụla ị na-esisi ma ejebe, ebe a ka isi apụ. Ọ bụ ife mmadụ Obi ga-eme. adịrọ gị mma o. Obi adịrọ gị mma ihe Ife na-eme atọ. ebutekwara m taya. Aka na-akwadozigo m ka ihe m na-akpa. Na-ege ntị, ị hụrụ akpa mgbe ebe a, eh? Akwa old man na-eyi dị ebe a. Ebuka old man, ya bụ Ebuka Rafael. Akwa oyi dị ebe a. Ihe kwana ị na-emezi na alụzi dra. Na-ege ntị, akwa nwunye ya eyi dị ebe a. Ikwute ife ị na-ekwu. Akwa fada ya ekpeli bụ ekpe, ya bụ fada fada nwa na-egbo. Ọ dị ebe a. Akwa mmadụ na-aka igbosi ebe a. Ee, nwunye Chiedu ebe atụ n'elu. Akwa oyi eyi dị ebe a. Ụkwa nwanne elu, akwa oyi eyi. Ọ dị n'ime akpa. Ọkwa anyị aka isi ka m bute taya ka onwe ife anyị gbara n'ebe nwa nwere mmadụ iji elu niile akụkọ onwe ife ya abalị ọnya ịma na enwere m ego ịpụta iji elu mmadụ nwee ife ime ikwu a sị onye nwere goji eme ọgọ. Wee bute ya ka ihe ebute. Na-ekpokọta ya niile. Na-ege ntị, nwunye ya bụ nọọsụ. Ọ ka mma otu a iso m eje. Ilusi ebe a, ala na-ayị gị na ka a gwọọ gị, ọ gbaa gị ntụ, isi adịghị mma. Ibido gwa nke a na-egwu omigbu ka esi kem na nna ya ala. Keziri iji style emezi n'ebe anyị na-eje. Onye na onye na-eme onye na-eme eme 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 mmemme ọ na ọbụla taya ka eji nyacha ewu anaghị egbu ewu ebe a. Ee, egbu ewu. Kezi nke bụ na nna ya ala. Na-ege ntị, na-ege ntị, na na 23 a na 23 ahụ na-eme ife njikwa ka anyị gaba taa bụ ọ bụ na afele ka ị ya asa ka ị saa afele. Ibido nna asa afele ka ebe na-abụzi m eji anyacha ewu nyacha nyacha efi. Na 23 ka ọ ya eme, na 23 23 of April. Okay. Ehe. So ilusi ebe a, ọ bụrụ afele ka ya na-asa, ịsaba afele. Ehe, ee, mmazi ọrụ ndị ọzọ dịsịzi obele mfe obele mfe lụọ afele ka ya na-asa. Ị nọrọ ị na nsaba afele na-asala ugo ugo ifi ya alọkpala. Bute taya ka anyị gaa biko. Ọ bụla ewu, ọ bụla ewu ka ya chinyacha ewu nọ n'ife ndị ekwu acha akpa amụ ya chọ ife ọbụla achọrọ atụ na-arụ ewu a. O nwere ife a na-achọ achọ jụọ ọnụ asa ma ọmụ abịbịa na-alụ ọmụ abịbịa na-alụ ogologo anọ m niile. Nke na anyacha ewu ogologo anọ m. Mụ na anyacha ewu ogologo anọ m niile o nwere ekpelipe na na-ebepụrụ anụ ebepụ. Na-agwa gị Na okwute ebe anụ m nke ọzọ mma agwala mana m. Ọ dị ka ife na-eme gịnị ọ bụ na mụ na gị na-ebi na-ejibe anyị na-aba mba. Bulu taya n'isi, bulu taya n'isi, bulie n'isi, bulie n'isi, okwute, okwute, bulie n'isi. Ife ọbụla oge ọbụla mara gabụla Jizọs imere n'ife nna laikụrụ mma agwala mmemme ezighị ife nụ. Adị na-emezi m ka abụ m ofeke. Ofeke ka ịbụ.